ụtụtụ ọma fọrọ n'oge aha ije wetara gị ihe omume ka o si mee n'Ugwumba telivishọn ebe anyị na-ewetara gị akụkọ ndị gbara elu n'ihu akwụkwọ kwa ụbọchị. Eji m aka na ịdị njikere nnukwu o si wee mee na nke taa bụ Fraịde ahịa eke mkpụrụ abalị 24 n'ime ọnwa 11 nke afọ 2023. Aha m bụ Emilia Onyinyechi Nwankwọ, kpọọ m Adaọla Edo. Dịka esi wee mara, mụ na onye isi ozi na Ugwumba telivishọn ka nọkwa ya ruo mgbe anyị ga-enweta ndị ọbịa ọzọ. Ọ dị mma, Igbo daalụnụ, anyị ekene unu na-asị unu nnọọ na oge mmemme anyị nke unu kwa ụbọchị tata. Ka anyị ga-anọ n'ihu. Daalụ. Akụkọ mbụ anyị nwere ebe a taa sị Enugu government gives new artisan cattle traders 1 week to remove all residential structures, says all markets must be daily. Ọ bụrụ na a ga-emeni ya, ọ bụrụ na ọ ga-emeni ya, ọ ga-adị mma. Ikekwe ha ọmụta ya bụ ezigbo ihe Elex Oti mere na Abia steeti. Maka na mgbe Elex Oti bịara n'anya ebe ahịa ala ọkwanta ahụ, wee fụ ndị gburu n'ime ebe ahụ, amara na ihe ahụ abụghị ọsụsụ ahịa, na ihe ahụ bụ ọdọ ndị oshi. Ebe ha nọ ọdọ ndị oshi maka amaghị m na afọ ole ma ole gara aga ka e nwere nwa vidiyo wepụtara mgbe ahụ gị na ndị ugwu ahụ nọ n'ime ebe ahụ mee ihe. Asị m na ha niile dị ọjọọ, mana ndị ọjọọ baa n'ime ebe ahụ zokpuo, a na-erute ebe ahụ na ndị ebe ahụ mara etu esi ezokpuo onwe ha. Enweghị ka onye dị agha gbabata etu asị mba ha na ebe ahụ ka ha na-ara. Ọma ntụ m n'anya na ọ bụrụ na awakpo ha kịta na enwere ike afụ ihe dị agha maka na ewezuga mma anyị mara na ndị na-achụ ehi na-eji mgbe ọbụla iru ebe ahụ enwekwara ike ịfụ ihe ndị ọzọ maka na ndị omekome esoro na ha biri ebe ọbụla a na-eto ahụ ekpuju ha na-eto a onye ọbụla na-abata enweghị etu esi echekwa na-asị onye dị eto a kere ebe isi kama na onye ọbụla eji gwongworo bute n'ugwu rute n'ebe ahụ ka ọ ga-eje nọrọ. Ya bụ ọ dị mma. Mana ọsọsọ ha nwa bụ ndị na-ere ehi ebe a ka nwere ndị Igbo. Akpọ ha na cattle market mana ha na-ere ndị Igbo na-abịa azụrụ. Amakwa m artisan ebe a na-ekwu new artisan ebe a na-ekwu ọ bụ ahịa eziokwu ma ụmụ ihe ndị ọzọ isigasị na mgbago ugwu na-ebutere anyị bụ ebe ahụ ka a na-ere. Ndị nke nọ n'aka nri bụ ndị nke na-ere ihe n'ogologo ụzọ, imirikiti n'ime ha bụ ndị Igbo. Ama m na ọnwa one ma one gara aga ka a sịrị onye ọbụla nyefe ha enye na-efe ka e wee mezie ebe ahụ. Agabeghị m mara ka emezigo ihe a chọrọ imezi, briji wee daa n'ebe ahụ n'ọnwa one ma one gara aga. Mana ndị nke a ọ bụrụ na a ga-emenwe biko ka a mara na nchekwa ime Enugu kpọmkwem ka a mara ka ọ na-ekwu omume, maka ọ bụrụ na ịhapụ ebe ahụ ọ dị ka ị hapụrụ ihe na-esi isi n'ime akpa, ọ ga na-esi n'ata ọsọkwa gị gbaa ya pefum. Eziokwu, ihe a na-ekwu maka nchekwa ya security nwere ike ọ bụkwa na ime ihe dị etu a dịka gọvanọ si wee kwuo ga-enye aka na ya, maka na maazị ndị bụ ndị ma ndị na-azụ ehi ma ndị na-ere ehi ma ndị bụ ndị omekome ọ bụrụ na a ga-emenwu nke a na ọ ga-amagbu onwe ya. Ekwesịrị imenwu ya maka na maazị Mba anyị na-ahụ ya dịka nwa ga mba rifo nne mba osi ike ọsịghị mba ọ ya ka o ji bụrụ onye wawa. Ndewo. Nke a dị iche. Ka anyị gaa n'iru. Akụkọ ọzọ dị ebe a wee sị appeal court judgment on Ebonyi governorship election predictable. Nke a wee bụrụ Daniel Bwala na-ekwu ya. Daniel Bwala bụ spokesperson of the People's Democratic Party Presidential Campaign Council na-ekwu na ikpe a na-aga ikpe taa maka aka na-achị Ebonyi steeti na ọ dị na-amaraghị ihe ga-emenụ banyere ihe ụlọikpe megoro na Plateau State Governorship Court Appearance maka ihe eji wee chụpụ nwoke a n'ọchịchị na-amaraghị ihe ga-emenụ na nke gọvanọ Ebonyi steeti taa. Ịma na otu onye nwoke bụ onye lọya gwara m sị m na a na-abịakwanụ n'ụlọ ikpe na ndị a na-ekpe ikpe nwere ike banye n'aka nri nwekwara ike ha banye n'aka ekpe. Ebe ọbụla ha banyere ikpe ama ha kama na ọ ga-agwazi gị na-ekwe ihe mere ya jiri. Ọzọ bụ na kamgbe ebidoro technical judgment na Naịjirịa na nsogbu dizi na enweghịzi onye marụ ma na-aga n'ihu ma na-aga azụ.
kama tupu chi ejie tata anyị ma na ụfọdụ n'ime anyị ga-anụgo ka ụlọ ikpe appeal court ha chụpụrụ gọvanọ Ebonyi steeti ya bụ Nwifuru maka ihe a na-ekwu ndị na-ama ha ihe a na-ekwu bụ na-eji maka na onye PDP na Plateau steeti na ọ bụghị onye otu PDP mgbe ahọpụtara ya ka o wee gaa zọọ gọvanọ na akpọbatara ya akpọbata na ọ bụbeghị onye otu PDP mgbe ahụ ejiriwo maka ya wee chụpụ ndị nke PDP na Ebonyi steeti na-ekwu na Nwifuru n'onwe ya ka bụ onye PDP mgbe ndị APC kpọrọ ya nye ya tiketi ịga zọọ ọchịchị ebe ọ bụ na ha nwa ji rejista ndị PDP ihe ha kwesịrị ịma ihe ha na-ekwu mana ka anyị chewa tupu chi ejie tata anyị ga-ama nke tọrọbịa chi ka anyị chewokwa na ha dị mmadụ n'afọ akọpụta ya ihe mere bụ na tupu chi ejie taa anyị ga-ama ka o si wee jedebe anyị aga n'ihu akụkọ ọzọ dị ebe a wee sị Tinubu inherited debt economy o wee bụrụ Soludo na-ekwu nke a ya bụ aka na-achị Anambra steeti ka ọ dị ugbu a na-ekwu na aka na-achị obodo anyị bụ Naijiria na ebunyere ya obodo nwụrụ anwụ na ndị chịburu Naijiria bunyere obodo nwụrụ anwụ ọ dị nnọọ ka otu a na-akpụsa ehi kedu aha ya ịnyịnya chekwa na ọkwụ ọtọ na ọ dị ndụ ị ga-ama na ọnwụgo anwụ ọ ihe o ji wee kọwaa ihe o kwuru ofu nsogbu m na-enwe bụ Soludo ọ bụzi onye nkwupụta okwu President Tinubu maka mgbe ụfọdụ ịrụ na gọvanọ Central Bank wee si ebe ahụ pụta otu interview anyị na-emere o mepere ọnụ wee sị ka Okeke gachara ọrụ soja kedu buutu ya ụfọdụ nwere ike ịjụ Maazị Soludo ka Okeke gachara ọrụ soja n'ihe gbasara ọrụ CBN gọvanọ ịrụ kedu buutu biko enwere ihe ụfọdụ ọ na-abụ a na-atinye ọnụ etu a ọ na-adị anyị ka a ga-asị ọgụ a bụ onye nkwupụta okwu Tinubu ịma na ndị nyere ọchịchị n'aka na ha nwere ekọnọmi nwụrụ anwụ wee nye ọ na anyị amabụghị anyị mabụ kama ọ bụrụ na ikwughie mgbe ahụ mara na ọ ka mma ka imechi ọnụ kịta ọ bụrụ na o ru na mgbe ahụ onye nke gara aga na-achị na iso na-etu ya na iso na-ekwu maka ya na-asị na a na-agba mbọ ka eme nka eme nka mara na onye nke abatara kịta na iso ekwe na ndị otu mgbe mana o wetụka maka anyị fụrụ dịka onye Igbo ji biri ya bụ hapụ ndị na-ekwuchitere prezidenti ka ha kwuo mana aka na-achị obodo anyị na-enye anyị obi ike na anyị hapụ na ya abịaghị ịzọpụta anyị ọ bụghị ya enwere egwu a na-agụ onye nzọpụta abịa na onye nzọpụta ịjụọ m si m onye nzọpụta ihe m ga-asị bụ ị na-egosi nwata awọ n'ikpo okwute na-arụrụ ya aka maka na ọ bụrụ na ị rụghịrị ya aka a nwere okwute n'iyi ọ bụrụ na ị gosi m na kamgbe ị batara na-enwego ihe otu ihe ịbụọ na ịtọ na ịnọ emere iji wee gosi na ihe gbasara ndị mba na ndị otu anyị bụ ndị a na-akpọ ndị ọdịnarị Naijiria ụmụ ogbenye ihe imegoro metụtara ha ọ bụrụ na igosi m ihe imegoro metụtara ha sị m na ị na-agba mbọ mana ọ bụrụ na kemgbe a batara na ha na-ekwu okwu bụ etu a ga-echi jiri 160 million go otu moto maka ndị National Assembly ihe a na-ekwu bụ etu a ga-esi jiri 5 billion gote yacht ebe a ga-anọ ihe anyị na-ekwu ma etu a ga-esi jiri bilion ego anyị na-ekwukwurukwa ego a na-ebite ebite ya mere ekwenyebeghị m n'uche nke m na ịbụ onye nzọpụta ruo mgbe ị gosiri anyị ihe dị iche na capital B na okwu ikwuchaghị ya onwezi ihe ikwuru kịta bụ afụnanya ekwe ka mfụnanya ka anyị fụzie n'anya anyị ekwe oke ka anyị gaa n'iru akụkọ ọzọ dị ebe a wee sị reps consider FMC for Okonano Enugu ya bụ na a na-ekwu okwu ịrụ Federal Medical Center na Okonano Enugu ọ dị ka ha enwebughị ihe a ụlọọgwụ federal ihe m ga-ajụ bụ ọ bụghị itigbusi ụkpana enwere ihe ndị ụmụaka anyị na-akpọ itigbusi ụkpana mgbe anyị pere mpe ị na-etigbu ụkpana iru ebe a etigbo nke a ịchụrụ ndị fọrọ efefenye ịchụrụkwa ọzọ ga-aga tigbuo ya ọ bụghị itigbusi ụkpana nọọ ikpokọtara onye itigburu etigbu anyị maara na abịa n'ime Enugu kpọmkwem Okonano bụ be anyị ọ dị n'ime Enugu kpọmkwem
abịa n'ime Enugu UNTH ka dị n'ime Enugu ebupụbeghị ya. Park Lane dị n'ime Enugu ebupụbeghị ya. Ọtụtụ ụlọ ọgwụ ndị gbagonitere unu a sịkwa mmesi ewedata na ya kama na nke mbụ dị adị enwegodo etu esi mee ya ka ọ dị ka ebe ụlọọgwụ kwesịrị etu ụlọọgwụ kwesịrị ịdị maka na ọ bụrụ na ịpụta n'ụlọ ọgwụ ha enweghị ma fensik nke a na-enwe kafinọl ihe a na-eme bụ mmekwa ha na-asị gị gaa goo ọgwụ ebe dị etu a ọ bụrụ na aka nwere ike inweta ọgwụ adịgboroja n'ime enwere otu onye nwaanyị Adigbo Juliet ọ ka nọ India ruo tata ihe dewere nwaanyị ahụ na India ihe karịrị otu afọ bụ na ọtụtụ ọgwụ e nyere ya mgbe ọ nọ Naijiria maka na o nwere kidney failure bụ ọgwụ adịgboroja. Ụfọdụ n'ime ha bụrụ na gọọmenti hospital ka e nyere ya bụ na ihe anyị ga na-ekwu ihe eche m na ihe ga-abụ nke mbụ bụ nke anyị mere eme ka akwalite ya ka ọ dịkwa ihe na ụfọdụ n'ime ha iruo ebe ahụ dịka ebe a gbara ọsọ ịba n'ime ụfọdụ gọọmenti hospital ana m ekwu nke Enugu ọkwa n'ime UNTH Enugu ka esi tọrọ otu dọkịta na-arụ abịa n'ime ụlọ ọgwụ ebe ọ nọ tọrọ ebe ahụ ya bụ ọ bụrụ na a na-ekwu na anyị kwesịrị ịrụ ihe na ọ dịkwa mma si rụọ kama na nke ya rụrụ arụ si nezie ya anya okwu ga-amaka nnọọ maka na ha na-ekwu na ụlọ ọgwụ a chọrọ ịrụ na ọ bụrụ sọnsọ ndị Enugu ka ọ ga-enyewara aka na other steeti sikwe na South East na ndịda anyanwụ na ha ga na-erite uru na ya. Mmadụ na esigoro n'Enugu buru mmadụ gaa na FMC ọkwa ọ dị n'Owerri FMC dịkwa n'Ebonyi ọmakazi enweghị mgbe ụfọdụ enwere ọgọ m nwaanyị nwanne nwunye m nwụrụ anwụ mgbe ọ nọ n'Ebonyi na FMC ahụ ka esi buru ebute Enugu na Annunciation Hospital maka na ihe na igwe dialysis ha adịghị m kedu ha na-ekwu ihe anyị na-ekwu na a chọrọ ka ọ bụrụ na ọ na-aga anyị nwere ihe anyị na-aza afọ ewezughị ya echeghị m na ihe anyị kwesịrị ịdị na-ekwu bụ ịdị na-arụ nwere isi mgbe okwu ga-amagbu onwe ya si lezie nke dịgo adị anya elezie ya anya ọfụma o nwekwara ike nyekwe ya FMC standard a o nwekwara ike a ga-enwezi need ịbịa rụwakwa FMC mana ọ bụkwa na o kweghị omume si rụọkwa gọọmenti a na-aga n'ihu n'ọbụghị ya. Igbo bụ Igbo ụzọ na wee gbacha ebe a ka anyị na-eweta nnọkọ anyị nke taa n'isi njedebe eji m aka na iwere otu ihe maọbụ nke ọzọ menyekwara anyị echi ọ bụrụ na ihe anyị na-eme na-amasị gị binye aka ịhụnanya tinye ozi na ngalaba ozi kesaa ozi ya ma sonyebere Ogwumba telivishọn ma cheta na akụkọ anyị na-agụpụtara gị ebe a bụ ka o si wee dị n'akwụkwọ ndị anyị si wee gụpụta ya nwe nkesi gọọmenti n'ọnụ maọbụ anyị onwe anyị tụ anyị kwugoro uche anyị ngwa tinyezi uche gị na ngalaba ozi ka ọ dị echi mgbe anyị wetara gị akụkọ ndị ọzọ nke na ọhaneze ka anyị ọ dị mma ọhaneze anyị ekene unu na mpịachi okwu a gọvanọ na-achị Anambra steeti bụ Soludo ịma na nna ya nwụrụ anwụ onye bụ nwoke gbara 19 na afọ 3 tupu ọ nwụọ anyị na-asị ka Chineke nara mkpụrụ obi ya na ndokwa wee na-ekwu na a ga-enye ya na ọ bụrụ na ọnwa Disemba gbaa na mkpụrụ abalị 23 biko onye ọbụla gbahụgebe mana ofu ihe m chọrọ ịfụ bụ ọ bụrụ na ewute ebe ahụ ya ga-enwe ụmụ ihe ahụ e nyere n'iwu si mmadụ emena ọ bụrụ ha na ọnwa billboard Soludo ma a na-ada anya a na-agbaghị onye tinyere ya maka ama m na iwu machibiri itinye billboard na onye nwụọ na Anambra ọ bụrụ na enyighị mgbe e kwesịrị inye ya n'ihi iwu ndị ụka nakwa iwu ndị obodo mara na ada n'iwu ọbụgoro na ịbụ gọvanọ a ga-ada ha ọ bụrụ na e nwere ụmụ ihe ndị iwu machibidoro maka na ọ dị ka gasị na e nwere mgbe o ruru ụdị emewezie ka ịkwa mmadụ eji eme ọfala na Anambra ndị House of Assembly wee wepụta iwu si wenetetụ aka si wedetatụ aka na ụmụ ihe ndị dị iche iche a na-eme ya mere kịta ọ bụ na ọ gbajuo na dọrọ nna Soludo anwụọla ka mkpụrụ obi ezu ike na ndokwa anyị na-enezi ka anyị hụ ka e nwere iwu dị etu ahụ unu na-ada ya bụ unu marakwa na anyị na-ene unu ọ bụrụ na unu mee ihe dị etu ahụ anyị asịzie na ọ dịkwa ka a ga ụdị iwu ahụ a na-enye ịbịa na Lagos asị gị onye ama na posta onye ji na posta na ọ na-emebi ihe na mana oru ha na mgbe a na-achọrọ ime aka ọchịchị achọ ha n'ime gọvanọ itinye aka ọchịchị gọvanọ maọbụ prezidenti maọbụ nke ọbụla ifu ma ndị gọvanọ n'onwe ha a na-eme iwu ahụ arahụgodo ụra iwu ahụ arahụ ụra
emechazikwa apụta biko ka a ghara igbu oge unu aha mbụ Mike Onobo anyị na-asị unu ka ọ dị na mgbe ọzọ ka emesịa ka emesịa